Gerenụ akụkọ ụwa nke tata bụ Wednesday, 29 n'ime ọnwa Juun afọ 2022 ma bụrụkwa ahịa nkwọ. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu nọrọ n'ụbọchị ụnyaahụ bụ Tuesday kwuo okwu gbasara nchabi ikpe ahụ nke ọkaikpe Binta Nyako nyere nke ụlọikpe ukwu etiti dị n'Abuja bụ nke ịgọnarị ya ịna ya n'ebe ma yigharịa okwu ahụ tutu ruo ọnwa Nọvemba abalị 14 dịka ọ sịrị na nke ahụ bụ nnọọ nke a tụrụ anya ya. Onye ndu IPOB n'oge o kwuru okwu ngwa ngwa enwesịrị nnọkọ ụlọikpe ahụ gara n'ihu kwuo sị na ha tụrụ anya na otu ahụ ka ọ ga-adịrị ya. Ọ gara n'ihu gwa ndị bi na mpaghara South East sio ka ha dere du ma hụkwa na mpaghara ahụ bụ nnọọ nke udo na-achị eze. Ọ sịrị, nchabi ikpe a bụ nnọọ nke anyị tụrụ anya ya, mana achọrọ m ka ala Biafra dere du ma bụrụkwa nke udo na-achị eze n'ime ya n'ihi na anyị na-ebu agha ichekwa ndị anyị na-abụghị igbu ha egbu. Ọ sịrị na agha ha na-ebu bụ nnọọ ichekwa ụmụafọ ya na-abụghị igbu ha egbu, ya mara na ha ga-aga n'ihu n'ime nke a tutu ruo mgbe ha nwetara mmeri n'ezie. Ọhaneze ndị Igbo egosila iwe ha n'ihi ọjụjụ ụlọikpe ukwu etiti ịna onye ndu otu Indigenous People of Biafra bụ Nnamdi Kanu n'ebe ụnyaahụ. Osote onye isi oche otu a bụ Demian Okeke Ogene bụ onye kwupụtara iwe ha n'oge na ndị nta akụkọ nwere mkparịta ụka sịrị na ugbu a o doole ha anya na onye isi ala Muhammadu Buhari, onye na-anaghị eti epele n'oge ahụ o kwuru sio na ya dị na njikere ịtọhapụ Maazị Nnamdi Kanu. Ogene bụ onye dọrọ aka na ntị megide ihe pụrụ ịdapụta n'ọjụjụ a bụ ịtọhapụ Kanu gara n'ihu chetara ọhaneze na Buhari agaala n'ihu wee kwuo okwu ọjọọ dị iche iche megide ntọhapụ Kanu dịka a ga-asị na o nwere arụ o mere megide mmadụ na Chineke. Ka o siladị, o gosiri mmetụta ya nyere arịrịọ niile ndị ndu Igbo rịọrọ Buhari ka ha tọhapụ Kanu, ịhụ na ewetara udo na mpaghara ahụ ma hụkwa na edoziri okwu niile na-akpata dọga na mpaghara South East abụrụla nnọọ mmiri awụrụ na mpote ede. Dịka ọ sịrị na site n'ihe ndapụta a agaghị akọ akụkọ ọma gbasara Buhari ma ugbu a ma ọ dị n'ihu. Ndị ekperima enyena ụmụafọ obodo Sabonzama dị na Gindunduse nke dị na Angwan Shohon tinyekwara ndị obodo Angwan Yahana nakwa ime obodo dị iche iche nke dịcha n'ọchịchị kansụl Wase na steeti Plateau ọkwa ka ha sitere n'ime obodo ha kwapụ maọbụ chaa ka ghọrọ mgbọ. Dịka ndị bi na mpaghara ahụ siri kwuo, ha sị na ndị ọkpa egbe akpuchichiri iru ha zọchiri n'ime obodo ha wee gwa ha ka ha si n'ime obodo ahụ kwapụ n'ime mkpụrụ ụbọchị 5 maọbụ chaa ka ghọrọ agha. Otu nwa amadi bụ onye aha ya bụ Obale Piano bụ onye bi na mpaghara ime obodo Piano bụ nke dị kilomita 11 pụọ na Wase gwara ndị nta akụkọ n'ụbọchị ụnyaahụ bụ abalị 28 nke ọnwa Juun afọ 2022 sio na ndị ọkpa egbe a yiri egwu ịwakpo mpaghara ahụ dịka ha nyere ha ndụmọdụ ka ha si n'ebe ahụ kwapụ ma ọ bụ chaa ka ghọrọ ihe ga-esi na nke a pụta. Ọ gara n'ihu sị na ọtụtụ ndị bi n'ime obodo ndị a malitela ịkwapụ na mpaghara ahụ gaa n'obodo ndị mepere emepe maka nchekwa, mana n'oge a kpọtụrụ ya ọnụ na-ekwuchitere otu ndị agha Operation Safe Haven bụ Major Ishiaku Takwa sịrị na ya amaghị maka ọkwa nkwapụ ahụ. Ndị ọkpa egbe agbagbuola mmadụ 3 na mwakpo ha mere n'ime obodo Mgbo dị na kansụl Ọhaukwu na steeti Ebonyi. Ha gakwara n'ihu bibie ngwongwo bụ nke echere na ọnụ ego ya dị nde naira n'ime obodo ahụ. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Ebonyi bụ Chris Anyanwụ kwupụtara njinji a jiri na onye ndị nta akụkọ na Abakaliki n'ụbọchị ụnyaahụ. Maazị Anyanwụ bụ onye superintendent ndị uwe ojii sịrị na ụlọ abụọ tinyekwara otu ụlọ ahịa tinyere ọgbatumtum 2, otu ụgbọala keke bụkwa nke ndị ọkpa egbe a sụnyere ọkụ. N'otu aka ahụ, otu onye divisional police officer dị na mpaghara ahụ sịrị na ahụtara ozu mmadụ ole na ole na mpaghara ahụ mana ka ọ dị ugbu a na ha eweghachila udo na ebe ahụ. Clement Oda bụ onye isi oche ọchịchị kansụl Ọhaukwu na steeti Ebonyi gara n'ihu katọ njinji a jirinụ dịka ọ sịrị na ha agaala n'ihu n'ịgba mbọ ịhụ na achọpụtara ka mmiri si banye n'opi ụgbọgọrọ bụ mwakpo ahụ nke a na-eyighị tara isi ndị mmadụ ma bibikwa ngwongwo.
ka ọ dị ugbu a o dochabeghị anya ma mwakpo a o nwere ihe o nwere ime na ọkwa onye apụl ezi ahụ bụ nke e nwere nyaahụ maka ịdọnyere onye ndu otu Indigenous People of Biafra ukwu dịka ọ gara n'ụlọ ikpe nyaahụ. Ka o sila dị, ọtụtụ ụmụafọ obodo ahụ agbarụọla ihu n'ihi ihe ndapụta. Dịka otu onye hụrụ mgbe nke a mere ka anyị matasio na ndị ọkpa egbe a wakporo ime obodo ahụ wee malite igba egbe aghara aghara ma site otu a gbagbuo otu onye ma tọrọkwa ọtụtụ ndị ọzọ. Ka o sila dị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ Chris Anyanwụ mere ka anyị matasio na ya ga-ezibatakwuru anyị ozi ọ bụrụ ma ya emesịa nnyocha maka nke a. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Ịbụ onye rụrụ ọrụ n'otu ndị agha ka ịbụ onye agha na-arụ ọrụ na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwaudide ha bụ www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụkwa Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ọkaiwu na-ekpechite ọnụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Ifeanyi Ejiofor ekwuelesio na Kanu na-enwe mmetụta n'ihi ịga n'ihu n'ịkpọchibido Odoziakụ Ụkamaka Ijezie, onye a maara dịka Mama Biafra. Cheta na nwaanyị agbara 80 bụ onye a nwụchiri n'oge ekpere Kanu ikpe na abalị 18 nke ọnwa Mee afọ 2022 ma kemgbe ahụ ọ nọrịsị n'ụlọ mkpọchi DSS. Ejiofor bụ onye gara lete Kanu n'ụlọ mkpọchi DSS dị n'Abuja tupu aga n'ụlọ ikpe n'ụbọchị Tuesday sịrị na Kanu gosiri mwute ya n'ihi mkpọchibido nwaanyị a. Onye ọkaiwu a gara n'ihu nye nkọwa n'ụbọchị ha na-akwado ịga n'ụlọ ikpe ukwu etiti. E nwere obi iko n'elu na steeti Imo dịka ndị agha na-ekwobata dịka igurube na steeti a, ebe ha na-akwado ime mmemme ncheta ụbọchị ndị agha bụ nke ga-amalite n'abalị 30 nke ọnwa Jun tutu ruo abalị 6 nke ọnwa Julaị. Ka o sila dị, ọtụtụ ụmụafọ Imo akpọkuola ndị agha ka ha hụkwa na ha mere ihe omume ha na dịka ndị ṅụjuru mmiri ara afọ, ebe ọ bụkwa na aka na-achị steeti Imo anọọla n'otu oge a wee kpọkuo ndị omekome bụ ndị na-ezo onwe ha n'oke ọhịa ka ha nyepụ ngwa agha ha n'aka ndị eze ọdịnala ha ma ọ bụ chaa ka ghọrọ ịgbari ha dịka ụmụ agbịsị. Ka o sila dị, ụmụafọ Imo nọrọ na-eche na nke a ga-abụkwa n'ihi ọbịbịa ndị agha bụ ya mere onye aka na-achị steeti a ji wee na-adọ aka na ntị a, ebe ha gara n'ihu kwuo sị na ha hụ na mgbe ndị agha mere ụdị ihe omume a na mbụ wee na-akpọ oku ka ha rakwa isite n'ịkpa mmanụ banye n'ime ahịa. Ha gara n'ihu kpọkuo ndị agha ka ha hụkwa na ha mere ihe omume ha n'ụzọ udo na-eyijaghị ndị nkịtị aka ha dị ọcha. Ka o sila dị, kemgbe otu izu ụka ugbu a ka igwe ndị agha nọrịsị na-ekwobata tinyere ngwa agha ha bụkwa nke ha ji eme ya bụ mmemme bụ nke eji echeta ndị agha. Ka o sila dị, ọnụ na-ekwuchitere ndị agha bụ Onyema Nwachukwu akpọkuola ụmụafọ Imo sio ka ha deredu ma ụjọ atụla ha n'ihi na ihe omume ahụ abụghị nke eji eyija ha kama ọ bụ ihe omume omenafọ ha. Ndị bi na mpaghara ọlụ na steeti Imo etiela obe uwe kpọkuo ọha na eze nakwa aka na-achị steeti Imo tinyere ndị ọnụ na-eru n'okwu ka ha gbatara ha ọsọ enyemaka dịka ha sịrị na mpaghara ahụ aghọọla chibọọ anọ ọzọ, ebe ha sị na ha nọ n'oke ihe iyi egwu. Ha gara n'ihu kwupụtasio na ndị otu Ebube Agụ nọrịsị na-eyi ndụ egwu ma na-eyija ndị ntorobịa na mpaghara ahụ. Ha sịrị na onweghị ụbọchị chibọrọ ndị Ebube Agụ na-anaghị anwụchi ndị ntorobịa n'ọlụ bụkwa nke emere n'imirikiti imi ndị bi na mpaghara ahụ ji wee rie mbọmbọ wee kwakọrọ na-aga na mpaghara Owerri. Nke a akụnyụkwala ihe omume akụnụba na mpaghara ahụ ma metụta ọbụladị njem na akụkụ ndị ọzọ bụ ihe nnweta akụnụba na mpaghara ọlụ. Otu nwa amadi bụ onye zibatara anyị ozi, onye aha ya bụ Onyeka Bright, bụ onye mere ka anyị mata nke a, gwara anyị sio na ndị Ebube Agụ na-awakpo ndị mpaghara ahụ site na mgbe ruo na mgbe ma site otu a na-anwụchi ndị ntorobịa ma na-etinye ha n'oke ihe iyi egwu. Na nso nso a, ọnọdụ nchekwa dị na mpaghara ọlụ aghọọla ihe ọnụ na-apụghị ịkọ dịka ndị ekperima nakwa ndị ọrụ nchekwa nọrịsị na-akwarịta ngụ site na mgbe ruo na mgbe.
Ozi anyị nwetara kọwalasio na ndị ekperima atọrọla otu onye dibịa bekee bụ onye aha ya bụ Dr. Monsuru Mohammed nakwa ọtụtụ mmadụ ndị ọzọ n'otu ime obodo dị na steeti Zamfara. Otu jikọtara ndị dibịa bekee na ngalaba nke steeti ahụ akatọọla mwakpo a wee kpọkuo gọọmenti etiti na nke steeti ka ha kulie ma zute ọnọdụ enweghị nchekwa. Dr. Monsuru bụrụ onye nnukwu onye isi ụlọ Dansaudu General Hospital bụ onye a sị na atọrọ ya na Satọde bụ 25 nke ọnwa Juun afọ 2022 n'okporo ụzọ siri Dansaudu gawa Magami n'oge ọ na-eme njem. A chọpụtakwara na ọtụtụ ndị njem n'okporo ụzọ ahụ bụkwa ndị atọrọ n'otu aka ahụ, ma ozi enwetara kọwarasio na ndị ọrụ nchekwa na steeti ahụ dị nnọọ ka ike ọgwụla ha n'ihe gbasara ndị ekperima bụkwa ndị gara n'ihu na-akpa mkpamkpa na steeti ahụ. Ka o sila dị, onye kọmishọna ndị uwe ojii bụ Maazị Ayuba Elkana ekwubeghị okwu gbasara nke a. Cheta na aka na-achị steeti ahụ bụ Bello Matawale nọrọ na nso akpọkọ ụmụafọ steeti ahụ ka ha gaa gbata akwụkwọ ikikere site n'aka ndị uwe ojii inwe egbe nke aka ha ma site otu a chekwaa onwe ha. Igbo ndị nwe mmadụ a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ, ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi ga-emesịanụ.